bịakwanụ ka unu furu ife mere ebe anụnwa o wee bụ na nwoke unu fụ kịta nọ na shop ya unu nekwa n'anya ọ dị ka fonu ka ọ na-ele handset onye nke anụnwa yikwa n'akwa ojii bụ onye pretendra asị ivu na ọ bịakwa na igo nwoke mmadụ ife ka ọ bịara ebe anụnwa ike na uche ya abụrụgo n'ọsọsọ nwoke anụnwa nọkwana ya o wee pụọ wee jee na-akpọ ndị otu ya na fonu na fabia ike na ọ na-agwafa na fabia na onweghị onye ya na nwoke anụnwa nọ n'ọsọsọ ya nọkwana kịta anụnwa o wee bụ na ndị otu ya anụnwa ọ na-akpọ bụ ndị oshi ndị oji egbe eje na ndị otu ya kịta anụnwa bụ moto wee kwụrụ na nke ebe a wee na-eche ka nya nwanyekwanụfe infọmeshọn mara na ụzọ agarụkọ na ụzọ agaghị bifo fe wee bata na shọpụ nwoke anụnwa ka ọ gbachaziri ndị otu ya bifo mara ife na-eme ndị otu ya anụnwa wee buru egbe wee buru moto wee bata na shọpụ nwoke anụnwa ụdịka oshi ndị be anyị na-ezu na nke ikpeazụ a oshi nzuzu oshi anya ukwu oshi arụrụ ana o wee bụ na ndị otu ya anụnwa ọ kpọrọ na fa bugasị egbe n'aka wee bata na shọpụ nwoke anụnwa ka unu bịaziri izu oshi and unu makwara na mmadụ anọghọ na shọpụ nwoke a n'ọsọsọ nwoke anụnwa nọ nwoke anụnwa naghara unu izukwa n'ife unu chọrọ izu kedụzi ife unu na-agbarụ nwoke mmadụ egbe unu gbara ya kịta anụnwa kedu ife unu ga-enụrụ na ya egbe unu gbara ya kịta anụnwa kedu uru unu ya erichata ya afọ ojozikwa ọnụ ndị Igbo njọ karịa ndị Fulani apụta na-asị ndị Fulani mana ndị be anyị afọ njọ fa karịrị afọ njọ ndị Fulani mbụ ndị Igbo afọ ojọrọ unu njọ n'Enugu steeti ka ife unu na-ene n'ebe a kịta anụnwa na-eme o wee bụ na kafa kwapụtara nwoke anụnwa n'ilo nwoke afụgokwanụ nọ ndị oshi na fa ji egbe unu fụ ka ọ gbara ya nwoke nke izi nwoke gbafere ọ gbakwa nwoke mmadụ egbe di second one ebe ifu na nwoke na-agbazi ọsọ ndụ ya and na ọchọpụtago na unu ji egbe and na ọchọpụtagokwanụ na unu bụ ndị oshi ọ hapụrụ unu shọpụ na-agbakwa ọsọ ndị ya kedụzi ife ị na-agbari ya egbe na mgbe ọ gbagbuzi nwoke anụnwa na-eye ka o zuzurupụtara witi egbe jezie kwuru n'ilo asị na ọnya nwe ụwa asị na ọnya nwa na ọnya na-ekwu ife na-eme na fa abịara oshi ifela aha eme ụdị mkpa ha ka ama m na iji ezinụlọ ka ọ na inweghọ nne inweghọ nna esi etu agbawusi ụmụnne na ụmụnna ịkapụta nwa egbe buru ji ịgbagbu nke mmadụ nwoke ịgbagburu kịta ka ego enu ya nwoke ada drag na unu ama nzu ya oshi nwoke ahapụgoro unu shọpụ pụọ ịgbagbuo ya nwoke a kịta nwere ike o nwere famili o nwere nwunye o nwere nne o nwere nna ifungo na ọha anụ nwaanyị o nwere nne na nna ọ na-ete ekike alọf kedu ife ị na-agbagbuziri ya kedu ife ị ga-enu na mgbagbu ịgbagburu ya nwoke ahụ narụghị izu oshi na shọpụ ya ọkwa unu zukwara ya bụ oshi na ịgbagburu ya oya anaghị na ihe ezu oshi bịara izu na ịgbawughị ya oya anaghị na ihe ezukwa na oshi bịara izu na-enye ka o gbu egbe kwuru n'ilo brodo onye oshi papa onye oshi na-enye ya ka ọ kwụ n'ilo na-eche ka o zuru ife ọhịa nwe ka o zuru ife ọhịa alụtarụ ife ịkọntributu họrọ nwoke mmadụ 1 naira shishi afọ ịbịakwa na ya nọrọkwa na shọpụ ya gbagbukwu ya nwoke ọ naghị agha izu oshi na shọpụ ya kedu ife ị na-agbagburi ya afọ ojọrọ unu njọ na nke ikpeazụ anụnwa ụdịka oshi unu na-ezughe unu na-ezuzi oshi nzuzu anọkọta m na-ajụ ebe anụnwa ife ama ahụ praza na ndị praza anụnwa enweghị ndị nchefa na-akwụ ụgwọ ebee ka ndị nche nọ eche na ụgwọ a na-akwụ ndị nche bụ ka fa na-echekwaba ndụ fa na akụ na ụba ka ndị nche nwe ọnụrụ ude egbe gbafere mana every month na-abịa narụfe ego nche every day na-abịa narụfe ego nche ife nche dapụtazie onwezi onye afọ njọ nwoke anụnwa mere kịta anụnwa okwono omeghe shọpụ ya okwono oji ego emepe bizinesi ọ ya dị eme okwo ya gba njọ mejọrọ unu mmejọ mejọrọ unu bịakwa na anya bụ shọpụ unu ya ezuru ife unu chọọ ka unu pụba ka unu hapụrụ ya ndụ ya ọ bụgo na unu agbagbughie echi niile onwe ego o nwere na bankị o were ebidokwa ụwa ya n'isi ọ bụ na o nweghị ego o nwere na bankị ọ bụ na frensị ya atụkọsiri ego fa atụkọrịa ọ bụ na fa atụkọghọrịa mgbe o ji wee nweta ego o bidokwa ụwa ya n'isi nke a unu nọrọkwa na shọpụ ya gbagbuo ya nya bụ ife jọrọ nje na-enechara m ife onyonyo a na-asị ya ụdịka afọ njọ ndị be anyị nwere na nke ikpeazụ ọ karịrị akarị ife a unu zute kịta ego one ka unu ya ereta ya ego ya unu aya ericha unu aya edigide ya wee gwu unu ya erichakwa ya unu ya elechakwa ya unu achọbakwa ebe ọzọ unu ya ejezu oshi ọkwa ife unu pụtara n'ụwa nwee ife ọzọ unu pasị ibu egbe na-agagharị na-edistọpụ ụmụnne unu na-azụkwara onwefe afịa na-agbara onwefe mbọ unu chọọ ka onye ọbụla buru egbe zuwe oshi onyezi ya kpọwa nke anyị ezute agwa anụnwa ajọkakwa ebe ndị Igbo na ya bụ ife adịghị mma nwoke edizavụ ka unu gbagbuo ya o nwere famili o nwere ụmụnne kịta anụnwa jeenu buru ozu ya ka unu taa ọ bụ na shọpụ a na-emechi ya ejezienu ka unu lentịrị ya ife agụ unu zute jeenu ka unu lebie apụta na-asị ndị Fulani nke unu ka njọ afọ ọjọ karịa unu ndị Fulani ka unu mma afọ ọtara unu mmiri onye Fulani ya esi etu agbu nwanne ya mana ọ bụrụ onye Igbo onye Fulani ya egbu ya mana ọ bụrụ unu nwa unu ya egbu nwanne unu ndị Fulani nwana unu ahụ egbutekwudu fasef afọ ọjọrọ unu njọ unu kekwa unu ekporu
Igosi kamera ọtọ m ụtọ. Ekene isi ọka dị. Bọ́ọ̀mù náà ń lọ òun lọ. Ọyị ya mo fẹ́ yìí. Ọmọ ìgbọ̀n náà bẹ̀rẹ̀.